obele nwa si n'ezihu ugwu ejenu the Dutchman Chairman Chief Executive the Sudan World Connection Nigeria Limited aka na-emebe kitchen equipment hotel equipment in a night club ọbụ bịa palọ gị na-emepezi hotel jebe na nke Sudan na Laba International Market ebe a gị Sudan nọzi iluzie na Laba na ịchọba GT Bank donu iluzie na GT Bank kwụrụ inesi anya n'iru ifu Sudan odogwe n'ebe a ka ị ga-enweta vidio onye nwa gaba n'iru obele nwa biko ife onweli n'enu were ike ife eji amịanụ ife eji amịa Sudonu ife eji akwa ife na ife eji eme ice cream Sudonu ife Sudan na-elerika obele nwa si obodo oyibo wene bụ netife ndị akụnụgo wene nyeli ndị Igbo aka nụ Sudan obele nwa ya na nwunye ya nụ Amaka Vivian Okonkwo mmasị nwunye Sudan onye ọma ife Sudan nwelerika ife jebeke gị n'ọdụ ya ife jebeke gị n'ọdụ ya ebe na nke Sudan obele nwa gaba onye mmadụ dị odenu yes sir Mr. Christian Paul ya na Mrs. Ogamaka Paul obele nwa si ụmụ onye yila m n'ụbụrụ n'olu local government n'Imo State Chairman Chief Executive M-Christ Communication Nigeria Limited obele nwa gaba na Trade Lagos ka anyị nabatanụ ebe anyị si bịariganụ Brother Leonard Ogbonne ya
nke nwere n'ime afịa na BBN ogolu gege marụwa kezie n'ime afịa ndị mmadụ na-eba ya liodonu ogolu ibe ji egbofu afịfịanụ webunye ndị BBN na Balogunu omezie BBN Balogwu ọdịzie ka Dubai market onye ọma gaba n'iru n'elu ọrụ ọma ilu leriga ya ka anyị jenye ya ekenenu bana ya oyi kinata ka ichia 2014 nafa na ya oyi ka bịa n'elu Prince Akachukwu Okafor Ezike Ezabata 1 Chida President Exclusive Press Club na Nigeria Ejikeme Ọhadiasọ Agụbochi Mabulu Ome Akwụchinyelu nwata 1 n'Ọkịja Veronu na South Africa odogwu n'ụmụọfọ Ọkịja ka ise je Ejikeme Akụbiliru ezi nwa Ọhadiasọ biko bịabanụ nwa Agụbochi Oligadịnụ onye ọma na South Africa nụ Chief Emmanuel Adiekezie Omike 1 n'ezi aja Nneni President General Igbo Community na Tafa na Kaduna State Managing Director Amingo Hotel Limited Amingo Royal Hotel Limited na Lolo Ugonwa Adiekezie Ugo Fashion Prince Odinagojukwu Abajaniga dị n'isi mmiri gizizi onwenye kwuru mmiri Abaja bịaba n'ezi oyi mmobi Oli onye ọma bili eti okweli okwenu ọbata osu na nanga n'ezi oyibo bili Managing Director bịa Morris More Investment Nigeria Limited odogwu n'obele nwa gaba n'iru n'elu ụwa mama Chifu Mike Chinedu Ezeọma jide akwụ onye nna nke abili omenadọla ezi oyibo onye ọmọsili ọra niile na Lagos New York ji na festa ka ebe a na-eli ngwọgwọnụ anụ ji na anụ mgbada gwọlagwọnụ anụ ọkụka gwọlagwọnụ azụ amịla n'elu oge Ezeọma na-esi odenu Ezeọma na anaghị omeda dọla ezi oyibo onye ọma bili oho ebunula si nna mezuenu onye ụbịa dịbe egwubili onye atali onye ọma na-edebe nne ochie bili n'onenu Chiamanu ugwu Aiza na Ọgbaru Brothers niile onye ọma biya Chief Chukwuka Ogoni Supulelodogwu Akaji Akụ onye ọma bili n'ọgwaji ka ise jenu Akaji Akụ bili onegoyi kalịla akali onenu onye ọma gaba n'iru onenu Barrister Mrs. Ugochi Ogbe ọdịbeze nwanyị ọma na Nsụka ezi oyi eze Lagos Chijioke na-ekene Ifeọma n'anya bụ ofu onenu onwelego libegi ya Sir Michael Goodyear Okedinachi Mwego na-elubeli isi kizisi na nne obele nwa bịabanụ Akejawa n'Igbo na Lagbado Lagos Managing Director Big International Hotel Limited
Icotech Pharmacy Nigeria Limited obele nwa n'Ụmụezike na Nnewi ya ime ka iseje n'elu ụwa. Chief Vitus Nwabeze osisi ọma nke izizi n'Ụmụọfọ Ọkịja igwe mmiri anụ nwere obi na South Africa. Gị na nwunye Chidimma Doris Nwabeze achalugo nwanyị ọma nkwa. Na Malaysia ka obele nwanyị na-ebata ego oyibo Fela Kuti worldwide. Ezi nwa bulie nwanyị obodo ike aka n'ibi ya. Ezi nwanne m biliru onye ọcha bịara obodo jiru Fela Kuti odogwu onye ọcha bịara ụwa n'oji. Ezi nwa bulie biliru Fela Kuti worldwide. Obele nwanyị kụziri alọzi obe bata ego oyibo Malaysia nọ na jiru, Australia nọ na jiru, South Africa nọ na jiru, China n'obele nwasa jiru, Fela Kuti worldwide odogwu obi ya. Ezi nwanne m bili ohohoho. Ande na South Africa ke nọ yi. Onyezi ka na-ekwunu Prọfesọ Chibuzor Aruogu King Much Money Nwakibia 1 n'Obibi n'Ọchasị gị Isejenu n'Ọchasị Ezenu eze ndị Igbo na South Africa onye ọma nnukwu mmụọ n'ọlụ Director Class Guest House and Entertainment Log Arugo Success Estate and Arugo Good Change Yano Dozie Agwanu Princess Lily Koleka Arugo nwanyị ọma nwa Mandela na South Africa bilio nwanyị ọma bilio Lily nwanyị ọma onye ọma na unu ga-adị onenu onwelego libe gị ya n'enu Ifeamaobi nwanne ọlụga Ogbuefi okwu a na-asa anyanụ ezi mmụọ na Nnewi gị Isejenu Chairman Butchers Association Ogbo na Nnewi n'ịdị mma okwu a na-asa anyanụ onye a na-edo Nnewi kedu maka nwunye ilu Ngozi ka nọrụka oyiri ya n'oyiri di ya nwanyị ọma dịka Chairman ọ bụ na-egbu youth bili okwu a na-asa anya onye Nnewi obi